Ee, ya bụ ji ka anyị na-atụ iri. Ee, senetọ na-eso ofe atụ ndị oriri esiri eme, etu onyinye bụ ee, ya bụ ji ka awachazi anya eburu ya na n'ụkpaka wee rie, ọ na-adaba. Igwe, igwe. Igwe mụrụ. Ọ na-abịa.